So Chimebuka kọrọ ife, ọ kọrọ ife, so ka ọ gwa anyị kedu ihe ọ kọ. Chimebuka, ngwa, gwa anyị ife ị kọ. Tomato seeds. Tomato seeds. Ka ka isi wee kee? Loamy soil is the best soil for planting. So I decided I should carry tomato seed and plant it. Then I now start growing my tomato seed. So what did you put? Kedu ihe itinye na mkpa ahụ? Water, Water and gịnịkwa ọzọ? Sand, Eh? Water, soil and sunshine. And Sunshine. Okay, water, soil na gịnị? Sunshine. Sunshine. Nyanwa bụ ife nyelụ tomato gị o wee na-eto. O isi na o na ya na anya ya na-egosi tomato ọkụ ya. Eh, Ngwa, ndị nyere aka, Adaeze, ọkwa iso wee nyere aka wee kọọ tomato? Iso wee nyere aka wee kọọ tomato? Zida, Zida sokwu wee nyere aka. Ndị assistant planters, ndewonu, daalụnụ. Daalụ, bye. Daalụ. Kwuo daalụ o.